Ụmụaka, mkpụrụ abịdịị Igbo dị 36 n'ọnụọgụgụ. N'ihe ọmụmụ a, anyị ga-akụziri unu ka esi akpọpụta nke ọbụla n'otu n'otu na ka esi edekwa ha. Ngwa buru oche gị bịa nso. Nke ọbụla m kpọrọ, ị ga-akpọgharị ya ka m wee mata na ịmụta na ya. Ngwa, ka ị gbapụ ya ọsọ. A a a a nke ukwu na a nke nta. Be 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 nke ukwu na be nke nta. Che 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 nke ukwu na che nke nta. D d d d nke ukwu na d nke nta. E e e e nke ukwu na e nke nta. Fi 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 nke ukwu na fi nke nta. Gị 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 nke ukwu na gị nke nta. Gbi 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 nke ukwu na gbi nke nta. He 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 nke ukwu na he nke nta. Gwe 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 nke ukwu na gwe nke nta. Hi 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 nke ukwu na hi nke nta. I i i i nke ukwu na i nke nta. I i i i nke ukwu na i nke nta. Je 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 nke ukwu na je nke nta. Ke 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 nke ukwu na ke nke nta. Kpi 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 nke ukwu na kpi nke nta. Kwe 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 nke ukwu na kwe nke nta. Le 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 nke ukwu na le nke nta. Mi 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 nke ukwu na mi nke nta. Ni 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 nke ukwu na ni nke nta. Ni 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 nke ukwu na ni nke nta. Nwi
nwi nwi nwi nke ukwu na nwi nke nta. Nyi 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 nke ukwu na nyi nke nta. O o o o nke ukwu na o nke nta. Ọ ọ ọ ọ nke ukwu na ọ nke nta. Pi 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 nke ukwu na pi nke nta. Rị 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 nke ukwu na rị nke nta. Si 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 nke ukwu na si nke nta. Shi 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 nke ukwu na shi nke nta. Ti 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 nke ukwu na ti nke nta. U u u u nke ukwu na u nke nta. O o o o nke ukwu na o nke nta. Vi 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 nke ukwu na vi nke nta. Wi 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 nke ukwu na wi nke nta. Yi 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 nke ukwu na yi nke nta. Zi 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 nke ukwu na zi nke nta. Ụmụaka, o doro m anya na unu amụtala ka esi akpọpụta mkpụrụ abịdị nke ọbụla na ka esi ede ha. Gbaanụ mbọ na-akpọgharị ya ma ị nọọrọ onwe gị ka ị wee mụta ya nke ọma. Ngwa tupu anyị alaa, ka anyị jiri ha gụọ egwu ọzọ.
Ahịrịokwu ndị nwere abịịdị abụọ bụ ndị a: mụ, mụ, mụ. Mụ bụ me maọbụ I n'oyibo. Mụ na gị bụ enyi. Nsupe ya bụ me, o, mụ, me, o, mụ. Ugbu a ka anyị supee ya: me, o, mụ. Ọ dị mma. Gị, gị. Gị bụ you n'oyibo. Bịa ka m nye gị nri. Nsupe ya bụ g, ị, gị, g, ị, gị. Ugbu a supeso m: g, ị, gị. Ị mere nke ọma. Ya, ya. Ya bụ him, her maọbụ it n'oyibo. Kedu aha ya? Nsupe ya bụ yi, a, ya, yi, a, ya. Ụmụaka, ngwa ka anyị supee ya: yi, a, ya. Unu mere nke ọma. Ha, ha. Ha bụ them n'oyibo. Gị na ha soro bịa. Nsupe ya bụ hi, a, ha, hi, a, ha. Ugbu a ka anyị supee ya: hi, a, ha. Unu mere nke ọma. Mkpụrụokwu abịịdị abụọ. Mkpụrụokwu abịịdị abụọ. Ka anyị gụọ, ka anyị gụọ, ka anyị gụọ ma supee ha. Ka anyị gụọ, ka anyị gụọ, ka anyị gụọ ma supee ha. Chi na ibu, chi. Hụ na ebe. Nwe na abụ, nwa. Bụ na ụbụ. Chi, chi. Chi bụ daylight n'oyibo. Unu echetara na e nwere mkpụrụ abịịdị ndị na-agba mkpị. Chi so n'otu mkpụrụ abịịdị ndị ahụ gbara mkpị, mana ha bụ otu mkpụrụ abịịdị. Chi abọọla. Nsupe ya bụ chi, i, chi, chi, i, chi. Ugbu a ụmụaka, ka anyị supee ya: chi, i, chi. Ọ dị mma. Be, be. Be bụ home n'oyibo. Be anyị dị n'udo. Nsupe ya bụ bi, e, be, bi, e, be. Ngwa supeso m: bi, e, be. Nwa. Nwa bụ baby n'oyibo. Nne m mụrụ nwa ọhụrụ. Nsupe ya: nwee, a, nwa, nwee, a, nwa. Soro m ka anyị supee ya: nwee, a, nwa.
Ọ dị mma. Bụ. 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 Bụ is n'oyibo. Ọ bụ nwanne m nwanyị. Nsupe ya bụ bi. O. Bụ. Bi. O. Bụ. Soro m supee. Bi. O. Bụ. Ọ dị mma. Mkpụrụ okwu abịdị abụọ. Mkpụrụ okwu abịdị abụọ. Ka anyị gụọ, ka anyị gụọ, ka anyị gụọ ma supee ha. Ka anyị gụọ, ka anyị gụọ, ka anyị gụọ ma supee ha. Ji na ibu ji. Yam n'oyibo. Dị na abụ na. Ndị n'oyibo. Dị na ibu dị. Husband n'oyibo. Ji. Ji. Ji bụ yam n'oyibo. Ji bụ ihe oriri. Nsupe ya ji. I. Ji. Ji. I. Ji. Soro m supee. Ji. I. Ji. Unu mere nke ọma. Na. Na. Na bụ and n'oyibo. Ụdara na oroma bụ mkpụrụ osisi. Nsupe ya bụ ni. A. Na. Ni. A. Na. Ndị enyi m, ugbu a supe so m. Ni. A. Na. Ọ dị mma. Di. Di bụ husband n'oyibo. Di nwaanyị ahụ toro ogologo. Nsupe ya dị. I. Di. Ọ dị mma. Ndị enyi m mara mma, unu mere nke ọma. Kụọrọ n'onwe unu aka. Ọ dị mma. Unu mere nke ọma. Chetanụ na anyị hụrụ mkpụrụ okwu ndị nwere abịịdị abụọ. Aha ha n'oyibo nakwa nsupe ha. Daalụnụ ndị enyi m. Ka anyị hụ oge ọzọ. Ka ọ dịnụ. Mkpụrụ okwu abịdị abụọ. Mkpụrụ okwu abịdị abụọ. Ka anyị gụọ, ka anyị gụọ, ka anyị gụọ ma supee ha. Ka anyị gụọ, ka anyị gụọ, ka anyị gụọ ma supee ha. Mkpụrụ okwu abịdị abụọ. Mkpụrụ okwu abịdị abụọ. Ka anyị gụọ, ka anyị gụọ,
Nnọọ n'ihe ọmụmụ asụsụ Igbo. N'ihe ọmụmụ a, anyị ga-ahụ mkpụrụ okwu ndị nwere mkpụrụ abịịdị atọ, mpụtara ha n'oyibo nakwa nsupe ha. Mkpụrụ okwu nke mbụ bụ nne. Nne bụ mother n'oyibo. Nne dị ụtọ. Nne, nsupe ya bụ ni. Nne. Ugbu a ụmụaka, ngwa supesonu m. Ni. Nne. Mkpụrụ okwu nke abụọ bụ nna. Nna bụ father n'oyibo. Nna bụ onye isi ezinụlọ. Nsupe ya bụ nna. Ụmụaka, ka anyị supee ya. Nna. Isi. Isi bụ head n'oyibo. Isi m pere mpe. Nsupe ya isi. Ngwa supeso m. Isi. Mkpụrụ okwu ọzọ, mbọ. Mbọ bụ nails n'oyibo. Mbọ aka m dị ọcha. Nsupe ya mbọ. Ugbu a ụmụaka, ka anyị supee ya. Mbọ. Mkpụrụ okwu nke ise, nri. Nri bụ food n'oyibo. Nri nne dị ụtọ. Nsupe ya nri. Ụmụaka, ka anyị supee ya. Nri. Aka. Aka bụ hand n'oyibo. Ịkwọ aka bụ ịdị ọcha. Aka. Ụmụaka, ka anyị supee ya. Aka. Ụlọ. Ụlọ bụ house n'oyibo. Ụlọ anyị mara mma.
Nsupe ya bụ O, L, O, ụlọ. Ụmụaka, ngwa supe so m. O, L, O, ụlọ. Mkpụrụ okwu ọzọ bụ oche. Ndị enyi m, unu echetara na e nwere abịịdị ndị na-agba abụọ. Chi so n'otu mkpụrụ abịịdị ndị ahụ. Ọ pụtara na ha dị abụọ, mana ha bụ otu mkpụrụ abịịdị Igbo. Anyị ji oche anọ ana. Oche bụ chair n'oyibo. Nsupe ya bụ O, Chi, E, oche. Ụgbọ ụmụaka, ka anyị supee ya. O, Chi, E, oche. Eze. Eze bụ teeth n'oyibo. Eze m dị ọcha. Eze bụ E-Z-E. Eze. Ụmụaka, ngwa supesonu m. E-Z-E. Eze. Eze. Siti n'oyibo. Adị abụ aja. Sandi n'oyibo. Uti ebute. Mati n'oyibo. Mkpụrụ okwu ọzọ, aja. Aja bụ sand n'oyibo. Anyị ji aja arụ ụlọ. Nsupe ya A, J, A, aja. Ka anyị supee ya. A, J, A, aja. Ute. Ute bụ mat n'oyibo. Anyị ji ute arahụ ụra. U-T-E, ute. Ụgbọ ụmụaka, ka anyị supee ya. U-T-E, ute. Mkpụrụ okwu ọzọ, akwa. Akwa bụ egg n'oyibo. Akwa na-atọ ụtọ. Nsupe ya bụ A-kwe-a, akwa. Ka anyị supee ya. A-kwe-a, akwa. Akwe abụ akwa. Egi n'oyibo. Iri ibu iri. Deni n'oyibo. Eni ibu eni. Friendly n'oyibo. Iri. Iri bụ 10 n'oyibo. Mkpịsị aka m dị 10 n'ọnụọgụ. Nsupe ya I-R-I, iri. Ugbu a ka anyị supee ya. I-R-I, iri. Enyi. Enyi bụ friend n'oyibo. Aha enyi m bụ Lotanna. Nsupe ya E-N-Y-I, enyi. Ụmụaka, ka anyị supee ya. E-N-Y-I,
enyi egwu. Egwu bụ dance n'oyibo. Egwu okoso na-amasị m. Nsụpe ya bụ gwe u. Egwu. Ụmụaka, ugbu a soro m supe. Gwe u. Egwu. Amaara m na ị mụtara ihe ọhụrụ taa. Ụmụ ọma, anyị ga-ahụ ụbọchị ọzọ. Kọdị! Mkpụrụ okwu abịdị atọ.